Ahia eko kadina kansụl Awka South ka a na-agba akaebe na ọ bụ ya bụ ejecha ọgụ n'ebe a na-enwe aka kata akwụrụ na Anambra steeti. Kwe na Enwego nwere ka o si wee wetara anyị akụkọ. Ịga mee ihe ọbụla na ahịa eke Awka bụ ihe na-ebute ụjọ mgbe mbụ n'ihi otu ndị na-azụ ahịa si akpọsasị ngwa ahịa ha n'okporo ụzọ na ndị na-akwọ ụgbọala na-ebuchi ụgbọala ha ụzọ n'ihi na enweghị ebe wepụtara ha dịka ọdụ ụgbọala. Mana n'ọnwa ole na ole mgbe o rigoro dịka gọvanọ Anambra steeti, Ọkammụta Chukwuma Soludo nyere iwu ka ahụ na ihe ndị ahụ adịghịzi n'ahịa dị iche iche na steeti a nke eke Awka so n'ime ya. N'izu ụka abụọ gara aga, onye ọbụla na-aga eke Awka ga-achọpụta na ihe dị iche dịzi. Ụgbọala na mmadụ na-agazi otu o si kwesị. Ndị otu ọcha brigade, ndị blue shield security na ndị ọzọ bụ ndị nọsi na-ahụ na ihe niile na-aganye n'anya. Ụfọdụ ndị gwara ABS okwu maka ọnọdụ a bụ nwanna Joseph Igboka, Maazị Silvanus Emeka, Oriakụ Ugochukwu Okeke na Nwaada Oluchukwu Nweke kwupụtara obi ụtọ ha n'ụdị ọhụụ ahịa eke Awka dịzi. Ha kwukwara ụzọ ndị ọzọ ekwesịrị itinyekwu aka ka ihe wee dịwanye mma. Mgbe registago 1,500 anyị ga-ekwa registration na akwụkwọ nke m ebe na registago na nke m ebe n'anya gete hụ na ebe na-adịghị ọcha. Anyị nwa na-emekwa clean up every second Thursday of the month, mana nke kịta pụrụ iche. N'anya hụ na shop na-emechicha, mana onwe mgbe ọ ya abụọ abịa ụfọdụ emebechie shop na-ele ahịa a na-ezupụta na-ele ma ahịa nwee ekpocha ma n'anya gete hụ na ebe na-ekpochara ekpocha anya ọ dị mma n'anya. So onye nwekwa ike ka arụ ike maka asị na ebe edewe obodo ọcha enwe ezigbo arụ ike gọvanọ anyị na-atụrụ anyị. Ụdọpụ na-akali n'ụzọ ịbịa ebe ma nga nwezi ụkwụ sef adị aganwu ma ya bụkwadele moto, mana kịta everywhere dị lomie freely, moto keke na-aga freely, ụkwụ na-agakwu, so alaike m itu eke Awka. Onye osote onyeisi ahịa eke Awka bụ Sir Charles Anerobi kwuru na ihe nzuzo dị na ihe na-eme n'eke Awka bụ iwu gọvanọ Soludo nyere. Queen Anịgbọgụ, akụkọ ụwa ABS.